ikwu na n'oji mmadụ ka ya mere isiokwu anyị nke ụbọchị taa na ka ọ banye na ka ọ pụọ dịka unu si mara ebe a na-akpa ka ọ ga-esi edere ndị mmadụ ibi ndụ ọma. Ị na-anya n'ụmụ ihe ọgbara ọfụ ugbu a, ọ bụ ihe na-ewugasị ụfọdụ na-abụ ụmụ nwaanyị, ụfọdụ agụgụrụ adị n'ụdị n'ụdị ndị ewe ihe a na-akpọ ime ọkwa, mmadụ ịtụrụ ime n'oge ọ na-enwebeghị di na nwaanyị, ma ọ na-egwebeghị di maọbụ mebeghị emume alụmdi maọbụ a na-akwụbeghị isi ya. Nwaanyị ịtụ ime maọbụ ịmụ nwa na-enweghị na-akwụghị ụgwọ isi ya. Gịnị mere ndị mmadụ ji ezere ha maọbụ na-akpachapụ ha maọbụ na-eyo ha iyo? Eweka ya na-ese afụta ha na ala Naịjirịa, ọkachasị na ka ndị Igbo si eme omenala ha, na ọ na-abụ nwaanyị tụọ ime ọkwa na-abụ na akwụ ụgwọ isi ya. Eweka ọ na-ese adịgasị ndị Igbo na-ahụ, maka na omenala Igbo bụ na tupu mụọ nwa maọbụ mee ihe na a ga-akwụ ụgwọ isi gị dịka nwaanyị wee nọzie na be di gị mụbaa ụmụ. Ọ bụ isiokwu a ka m na Ọchata Ike ga na-akpa n'ụbọchị nke tata, maka na ọwụwa ntorobịa, ihe ọkachasị ndị a na-eti egwu na-eme ihe ndị ụfọdụ dị iche iche. Imirikiti ihe a na-emezi ugbu a bụ agụrụgụrụ, asị gị akara aka jecha ofu nwaanyị tụọ ya ime, ọ mụọrọ gị nwa, ọgacha nwere kpọrọ nwa. Ọ bụ ya ka ha na-emegasị. Ọchata Ike iso eme ya? Iso n'ihe ị na-eme? Maazị Tizani, agbakwa m nke iji kpọwa ndị agwa gị ebe ị ga-anọ, ngwa gaa n'ihu. Igbo mụrụ nze m ọzọ, Igbo mụrụ Ọchata Ike, ekene m ọnụ. Eji m ohere ya na-anamata unu na kọmere na kọpụọ nke ụbọchị nke taa. Maazị Tizi, iji saa ajụjụ gị, eso m na ndị nwa na-eme ihe nwa niile ekwu, maka uche m adịghị ya. Mara ihe na-ewuzi agụrụgụrụ ewere ka ọ ga-esi gbata na ọ bụ ewube ewu ọchụ ofu ewekwa unu asụ ya bekee baby mama. Ịma ya asị na eje tụọ ofu ya tụọ ime ọmụba nwa, enwere ike mgbe eji na-agụgide ịma na unu na-amụta alụ ọgba afọ ugbu a sị na ọ bụrụ omenala. Emegide o nwere ike ọtụ ụmụ nwaanyị iri ime jiri akpa nganga na ọ bụ jiri ama aka ọkwụrụ ji ama aka ugbu a dịka ndị agba ma eso m na ndị nwa na-eme, mana ọ dị mmanụ, ọ dịrọ mmanụ. Ma gịnị bụ na ịtụ ime ọkwa mmadụ ịmụ nwa, nwata ịmụ nwa na akwụbeghị ụgwọ isi? Ịma anyị na-ekwu maka nwaanyị ịzụ nwa sọ ya, ya bụ nwa ọ mụtara na ọ bụghị sọsọ ịzụ ya, maka na ịmago nwaanyị ịzụ nwa sọ ya, nwa ọ mụtara na emeghị ihe ekwesịrị ka eme tupu amụọ ya bụ nwa, onye a na-akwụ ụgwọ isi ịzụ nwa sọ ya. Ọ kọwara onwe ya, ihe o gosiri bụ na onye ahụ emeghị ihe gbasara ihe dị na ihe a ga-esiri lụọ ya dịka nwaanyị, ihe gbasara alụmdi na nwunye na-akwụghị ụgwọ isi ya, abịaghị be ha gbaa nkwụ gbaa akwụkwọ tupu ọ mụọ ya bụ nwa, nke mere na o nwere ike nke nwoke ọ gaghị na-etinye aka n'ịzụ nwa ahụ, ọ nagide eme ya, ọ ga na-eme ya na nzuzo, maka nna nke nwaanyị nwa ahụ nweta ya maka na mgbe ị na-akwụghị ụgwọ isi nwaanyị tụọ ya ime ọmụọrọ gị nwa, ọ na gị nwe nwa na abịa na omenala Igbo, ịghọtara? Ọ ga-eme nke nwoke ahụ ọ nagodi etinye ya aka n'ịzụ ya bụ nwa, ọ ga na-ezozo maka ọnwa ahụ apụtakwuo na nwa ahụ nwa ya, nwa ọ na-akwụghị ụgwọ isi ya amụọ ya. Nna nke nwaanyị nweta ya, ọ bịa kwuo ka ya bụ eze kudere kwuo mmụọ chiri ọzọ. Ọ dị ma gịnị kpatara na ụmụ nwaanyị ga-anọgide ugbu a, ụmụ nwaanyị ọgbara ọfụ ugbu a ọ nọgide ọsị na ihe ka ya mma bụ ije mụ nwa zụwa n'ala di. Gịnị na-ebute ime ọkwa? Ime ọkwa bụ ya na-akwụ ụgwọ isi ya, ka ọ bụ na dịka ọgbara ọfụ ụfọdụ chegide na ajụ ya na ọkpọbara akpọba na ọ na-ele ọchọ ofu onye anụkwasị na ụfọdụ na-agba ọchọ ofu ọdịdị ka unu ndị ntorobịa unu chọọ ofu onye si ya bịa eme ihe kwesịrị ime
mụọ nwa mụbara onwe ya ijebere onwe gị gị obe ihe kwesịrị ime gịnị bụ ihe nwanne kwesịrị ime aghọta m o nwere ka isi kwuo ebe a ebe asị ezuru ihe kwesịrị imezuru ya n'ori wee mee adago ama m na ị gaghị amata ụdị a ị gaghị anụ ihe m na-ekwu mba mana ọ dị mma emegide ọsọ ofu onye bịa mee ka ya mụọ nwa ya na ofu nwata dịka gị ọkpọrọ okwu nwata dịka gị jee biri ya na ya na-ebi dịka di na nwa ndị a na-akwụ ụgwọ isi na-akwa ego oluzi oge ọ ga ọ tụọla ime ọ chụpụzie ndị otu nke bụ eziokwu bụ na ọ bụghịkwa na akwara iko ma ọ na-amụrụ nwa bụ isiokwu ka bụ ihe anyị na-ekwu otu esi ele ya bụ ụmụ nwaanyị anya ya bụ ụmụ nwaanyị ndị a na-eme nke mbụ ihe na-akpatakwanụ na nwaanyị ọ bụ eziokwu na a na-ahụta ha dịka ya ọtago mana ụfọdụ ihe ndị na-akpata na nwaanyị ga-anọgide mụọ nwa zụwa so ya n'alụghị di ofu wụ ịkwaso nwaanyị iko n'ike nke a na-akpọ rape n'ụlọ oyibo maka na o nwere ụmụ nwaanyị ndị nwere nwa taa ịghọtago ọ bụrụ na ha kpachapụrụ anya gakwa iko o nwere akụkọ na a na-akọ n'akụkọ na o nwere ike abịa oribe mmadụ kwaso ya iko n'ike ịghọtago onye ahụ asị mba na ọ gaghị ewepụ ya bụ ime obuo ya mụọ ya ọ sị na ọ chọghị ịnwụ ma ọ na ụjọ na-ata ya ma ihe ọzọ mgbe ahụ ọ bụgo nwaanyị mụrụ nwa zụwa so ya na-alụghị di ọzọ abụrụkwa na ihe ọzọ nkwara ike ime ka nwaanyị bụrụkwa onye na-azụ nwa so ya ọtago na-alụ di wụkwana ma ọ bụrụ ịzụ nwa dị iche anyị na-ekwu ịkpọta mmadụ zu ya anyị na-ekwu nke ọ mụrụ ịtụ ime ọkwa ya bụ ihe a na-ekwu ọ wụchaghị sọsọ ịtụ ime ọkwa maazị Chizi maka na o nwere ndị lụrụ di gbaa alụkwaghị m na-azụ ụmụ ha so ha ọ bụghị ime ọkwa mana ọ ha na-azụ ụmụ ha so ha na obodo a na-ele ha ya sị onye nke anọ katara di pụọ na-azụ ụmụ ya so ya onye ma ihe mere anyị ma ọ ya ka na gbagasị gị na ihe anyị na-ekwukwe n'ụwụ nwaanyị tụrụ ime ọkwa ọ tụghị ime ọkwa ọ na-azụ nwa ọ na-azụ ha na-ekwu ndị anọ na-eme ya sọnsọ ha na-alụ di ahụ ma na ha lụ di gba alụkwaghị ma na ofu ihe mere ma ibe ya mana otu ahụ esi obodo na-ele ha anya ka ndị mere alụ ịghọtago ha na ana m amazi wetu obi ihe ọzọ nwere ike ime ka nwaanyị bụrụ onye na-azụ onye tụrụ ime mmụọ na-azụ nwa ya naanị ya na-alụ diwo mkpebi o nwere ndị ga-lecha anya o nwere ụmụ nwanne nwaanyị atọ ma ọ bụ abụọ ndị ahụ lụrụ di ha achụpụ ha mana di ha na-akụ ha ihe ma na otu ihe ma ibe ya na-eme ụjọ ilu ya na-atụ onye ahụ sị mba kama ọ ga-alụkwa di ọ kakwara ya mma na ebe ọ na o nwere ego ya ka o were nwayọọ jee tụrụ ime zọrọ onwe ya nwa ịghọtago ihe awụrụ ihe ọzọ awụrụkwa na afọ nwaanyị na-aka nka o nwere ụmụ nwaanyị ndị ha agbagoteghị ha elego onwe ha anya onwe ya na-ajụ ha ma gbawara akpụwa ma ha na-ere ere anọkwa na ya ndị a ji ego ha zuru mee n'onwe ha ịghọtago ha ewerezie nwayọọ sị mba na ihe ga-emewu na ebe ọ bụla o ji ego ya onwe nwoke na-atụpụrụ ya ọnụ nna ka ọ gaa chọọ ofu nwa ikorobịa Maazị Chizi were nwayọọ ịghọtago ihe na-agwa ndị otu bụ amaka na onwe ịghọtago ọ gachọọ ndị ụmụ ntorobịa ofu onye nye ya ego ọ tụwa ya ime ọmụọ nwa na-azụrụ onwe ya ihe ka ya kpara na ọ na-azụ ya bụ nwa ọ chọghị ma ihe obodo na-ekwu ma ọ bụ otu esi ele ya anya ma ọ bụ so ụmụ ihe ndị a bụ ihe ndị ga-akpatara na nwaanyị gara atụrụ ime na-alụ di mụọ nwa na-azụzụ ya ndị ihe ahụ na-eweta omenala ndị ọcha na-abịa ekwuo na na-akpacha